sugar when I sing Georgia, Timmy, in the Tolana Soviet. The Zolo morning, I'm not saying what you do by inside. No, also give me the now submit a work. that's me, you need to go, only you go there, go now. I go away, no, they go bad. Come on, my match on gas to credit. Because most of year wine mother on ma. No man no wine me before Hachi meet work. Hage will record you. Tigene auto ha. Lawa work, which is only maybe some work here. And to give one on a asuchi or womb. On a demma. Give one. On a demma. Yes, only because some wine after I said Gia Bego. After all, I'm not going to my period. I got my lap working. Nke one kuya name on. But here now, but so that go because here ni you will suchicha oge like this. Obia o suche why le some why I got him. So my bleeding. I'm one bleeding. So many things. But so na come my yes, if future period you can go and meet man. Kini ya no. At least here may be because in one bank nwoke ebe o tiere aka. In one ihe na-echekwa bịa imebieri ya something. Mana ihe na-eme ị na-eme onwe gị mana ị na-eme m onyaa. Onweje na water una hụla na program a na-eji amụtakwa ihe. Ebe mụtara ihe taa. Owe mụ na ọhụrụ na mapisi onye kepe onye ọtụ. Na ọ kụziela ihe na amadị m ko that's ko tuwa ọ na-emebi ihe. Oge m nwanyị na-eme miscarriage ma ọ lụọ di. Ọ na-block. Ọ na-block. Some battles. When you come here to Kulapta, I get what something up on you, ever. Oh, it's something I was saying. No, them. It's going on every month. They got block here. Oh, we're gonna block. Chamba on about 4 days. As to chiche, or the number 4 days. 4 days, as to chiche. So, one move for them now. I wonder. These two vendors. Mother from 1st January. To at 1st January, like non-stop. Like, everyone bring her back half, like, or what about the woman about so happy? Yes, one like Lagos State, Lagos State, Lagos Ghanaian because if you know with it. No, most of where I know, when the name here. I got from one, I don't have a food, I put a period and I had general. Come on, your period there, I got a meal. Organaba, come on, Organabaka, a BG Midinapo, say, Organapa, or stop, or Organaba, like period one, which is all these things in Joronjo. Or because, all of the period that one enough, only meaning of period one enough. I na after no ordinary so we only put chafu na nwanyi only put chafu my five blood more yam di chiche my diseases my infection only put chafu o na dem my wife for period make sure no gbachara ofuma actually you get this chiche ya o je nwo make sure na ha furu ya ka o gbachapu ofuma ka ahụ gị dị okay onye fukwa gị na ama mma o ya ni na apụchacha mana ụmụ nwaanyị ga-aba anwụ ọyọ gwa ahụ kọtọcha ihe niile na next month abakwa period they continue to look at how to cook and Mayaka what's the okay up inside. Inside. I say na agara ije toilet go food the continue. A lot of them get see we. Wait, with me sir. Eba aka do ka dey am. Na abanyeze eba. No mo dey say. Ya de ka roba. Roba na. Na so ya na aba. Amu na aka ga ko fi ye. Owo mgbe mmadụ ijikwa aka wofte we o yare ewofte chi ofuma. Like I'm going also some experience ka matacha because mu aya agwa gị na meme nugie o were kotu na asuchi otomo because of natural ego. Okamo man anọ no nke ni chwala kimgbe iwe ya jebe go ni iwe go for that moment. Amazinu. Period Chineke wepụta. Period ebe ya bụ ọgbọ pụcha ọbara ọjọọ ni na mere jibo ọbara ọjọọ adịghị mma na wepụ ya na ahụ a. Ọbara ọjọọ na-apụ apụ. Ga-emezi nke ga-enyezi gị nwa ga-eji aga gị block everything. Ịmalite na adị very black na. Yes. Mara ya block oyo that. Adị very black. Timu nwe ndị kena akpụkọcha blood na akpụkọcha which is very bad. And they already feel apụta. Oge kwesịrị ka ọ pụcha gị na ihe niile which are diseases.
kwesị ka ị hapụ ya trisi kpochafugodi gị for that moment next month kwa nke ga-ekpochapụ anyị so 4 days ka period na period nwaanyị a na-agba more than 4 days ịghọta but ụmụ nwaanyị oke ịchụ ego mere anyị ma depends eburu ị ga-afụkwa ya ọ na-afụ ya ofu were kwe na-arụ lakwa ma ndị gara 2 men a day rụọla ndị gara 3 men otu ikwere kotiwu n'ọtụ ya utu ofu niile ahụ ọ na-afụ ya kama o mechaa wike ọsị na ọ ga-eje nwa ọgwụ pes ihe a niile wụcha biko ọrụ anyị na-ebe anyị na-egwe kapịrị ọdụ gbacha na-eji blọk ya maka ịga buo amụ biko ọ dịkwa bad o nwere disadvantage na n'ime ya o nwere ka ya adaghị fibroid o nwere ka ya adaghị miscarriage ma elu ọdụ gị ịchọwa nwa Chigwe ekwuola ya ebe a eme ya dịka ọ naanị ọtụ ka a na-ekwu na obere gosi nka a na-amụtakwa ihe ọ bụrụ na ụmụ nwaanyị na-asị ndị ọtụ